Ndewonu ndị ọma na-ege ntị. Ngwa gee ntị ma nụrụ ozi a banyere nkọwa kalenda nke ọnwa Juun afọ 2022. Ọnwa Juun bụ ọnwa nke isii n'afọ. Ọnwa Juun gbara izu 7 zuru ezu ma gbaa ụbọchị 30. Dịka anyị si mara, izu Igbo gụnyere ụbọchị 4 bụ ụbọchị ahịa nke ndị Igbo maara dịka Eke, Orie, Afọ na Nkwọ. N'ọnwa Mee, Eke gbara ụbọchị 8, Orie gbara ụbọchị 7, Afọ gbara ụbọchị 7, Nkwọ gbaa ụbọchị 8. Ọnwa Juun bidoro n'ụbọchị Nkwọ ma bịa na njedebe n'ụbọchị Eke. Ọ gwụlanụ ka ọ ha m n'ọnụ n'ụbọchị taa banyere nkọwa kalenda nke ọnwa Juun, ka ọ dịnụ mgbe anyị ga-akọwa kalenda nke ọnwa Julaị. Ozi a si n'aka Igbo Institute. Aha m bụ Maazị Chimere Okoro. Ndewonu.